ife dị n'ife Biafra anụnwa bụ mmegbu bụ ife kpatara ya. O nwere onye aka ekwutebe okwu Biafra ma ọ bụ na ọ bụrụ mmegbu. Anyị nụchara agha nụsị agha nachita azụ. Otu a Naijiria ife nnọkọta anyị nọkọtara na Naijiria nụwa ma omenala dị iche iche ma ụka ndị na-eje dị iche iche na-enye anyị ezigbo onyinye n'iru ndị mba ụwa. Mana mmanji maka ya wee sị anyị nọziala etele ugbo etele mmanụ ọ bụ imi ọ bụ ụkwara gụnọla ebe ị nọ. O nwere ka anyị atụ emegbube gị ịgwa ikwuo mbọ kwuo ebo kwuo atọ ọ bụ na emerebe na ahụ isi biko na kama ya ka ị nọ ọla onwe gị ya na ife anyị nava azụ. Ọ bụ na taa ka bụ gboo ikpokọta anyị ọnụ ife a na-asị ka a hazie ka a hazie enidere nhazi restructure. Enwego nke Jonathan Fambelo ya bụ nke ikpeazụ mana onwego nke emebere ma mgbe Obasanjo erika ọ na-abụ emecha anya atụghị ya n'azụ emecha anya atụghị ya n'azụ. Kedu ndị na-achọrọ ka anyị bikọ ọnụ si weta ife a ewetacha ife a niile edelu na kọmiti esetelu atụnebie tụneche anya ife dị na ya bụ ọ bụgodu na ụmụnna na ife na-eme ụdị anyị kwute ka anyị esi wee kee azụ n'ụwa na azụ a na onu anụ na onye mere nke a na-ata onu anụ onye mere nke a ya ata nkwana ya onye ọbụla mmalụ nke ya mana nke ịpụta azụ mba na o nwere ife anyị ekwu maka na ife ngwa mme nya na ana m adọ ndị na-achị anyị achị aka na ntị maka ife a na-eku mụ na onwe m alọgwọ nri ya. Ife a na-eku o nwere onye ya gbanarị ya okue ka ọ ya esi wee ku onye asị na anọ n'enu ifu ka egbuori ya n'ana osisi ahụ nọ n'enu ada a sị egbebelu ugobelu nke si ibi na ebe nkụkwa ya mụnwa sikwa egbebelu ugobelu nke si ibi ebe na osisi ọ nọ na ya daa ka ọfụ ka o si ada efebe ebeghị ebe ya na mmegbu bụ ife kpatara eji zọba Biafra. Onye nụrụ agha onye fụrụ agha amansị ka ejekwa n'ụba agha ọzọ mana nwe ka anyị esi megbute kete since ha nụchara agha enwetala reconstruction reconciliation and rehabilitation fit oke nwere nke m fụrụ ife niile dakpọrọ oge anyị kapere mpe tupu anụba agha emebichiri n'agha onwere nke anyị ka si oke na-emekwa onwere nke emekwara onwere onye ga na ife niile a na-ewo n'ọrụ ndị n'isi nche obodo Naijiria onwere onye Igbo na ya nya na-akpazi ka anyị esi wee chee Naijiria ndị Igbo anyị afụ ndị Igbo ọ bụrụ nke nwa na ebe anyị asị na ife a bụ mmegbu ọnụ ya elughị n'okwu na ụmụnna onye ọbụla na-ekwu okwu onwere onye anyị asị taa kpuchi ọnụ nya ọ bụ na fa efere aka n'anya o nwere ndị nụlụ ọgụ ka anyị nọkodo ọnụ na Naijiria. Ụfọdụ ndị a nụlụ ọgụ ka anyị nọkodo ọnụ na Naijiria nọ n'ini anya mmiri ya agbafa ma ụfọdụ ndị a nava asị na anyị akwatu Naijiria onye ọbụla ndebere onwe obere ọfa nwa kpọkọrọ Naijiria ọnụ. Eziokwu na anyị asị na o nwere ka esi wee weta nnu na mmiri na mmanụ kpọkọ ya ọnụ mana afọ mmiri na mmanụ abịago nọkọ ọnụ ọbaba ulu nya na ife o tere aka alụbala apịkwabala ofu onye nọkata keta ọsị mba na ihe kwọrọzi na ihe etisa anya ọ bụrụ na ndị a fibere Naijiria gbafa nkịtị fama eve afa na-eme ọ ya dị Naijiria njọ n'uche nke m bụ na ụbọchị kadị fi imekwata ife a na-akwado mmiri a na-akwado izu ọ bụrụ na akpọkọ dị anyị bịa ka anyị gbaa izu ka ama ka anyị esi wee mee ife a ma na anyị azọta ya mana fasị na olu nke asị ka acha nsị onye ọbụla nataba o nwere ife ikwutela a na-ajụ ajụjụ ijụrụ akụlue ụlọ ọ dị nka ndị Igbo amatabago ife akụlue ụlọ maka agha nke izizi emekafa ife onye nataja ife na o nwere ebe ya anọ nwere ebe ya onye nke lụrụ nwa obere ụlọ onye ọbụla na-azọ ebia dịka be mmadụ adịka refugee camp bụ ndị si esi nata mana ọ dị nke Igbo emeghebekwa anya obere ebe ọ gbasara ịlụ ụlọ mana Igbo na-eje mba
ndị afọ Igbo gụrụ ya Igbo na-eje mba ọ ife ji mara Igbo omenụkọ mere ya mgbe nke ya anyị na-azụ afịa anyị na-eje mba nya onye si maka na anyị na-eje mba bara mba uru mba ọbụla enwere ndị nwe obodo ọbụla enwere ndị nwe obodo nwe ndị na-agba obodo a mmiri ndị na-agba obodo a mmiri agbara ya mmiri obodo anyị eto Igbo so na ndị na-agba obodo mmiri maka fa na-eje mba na-emepe mba na-enwetakwa uru na mba mana akụruo ọnọdụ mma ma ọ bụ na ekwuterie ife mee bụ na abịa n'iru agụ nwe ka anyị eti dindim ịgbapụ azụ ke nkwụcha ndị ya nata bụ ịbịa ke nkwụcha ka amara ma onwe ife anyị ekwute na ya ọ bụ ya na ebugo na ọlụbe nna gị ya na onye natalụ ara m atị ụta onye nọla ebe a ara m atị ụta maka ike kwafe ọ bụrụ na ọ na-ege ntị ka amara ma onwe ka ọ ga-esi wee m fịọnata mana ọ na-adaka iberi ife anyị nwa ruwe nwe ka ọ ga-esi ruruo ọ bụrụ na ị natara agha eribido gị ọ maka ife gbasara ịzụ afịa mara Igbo arụ na mba ụwa niile ịzụ afịa mara anyị arụ onye zụkata afịa a wee ebe o wugoro ọnọdụ were ka obodo ya ịpụtasị ya pụba ọ na-afịa arụ ịrapụ iji gwa gị eziokwu mana akwa ndụ ka akwa ọnwụ ọ bụrụ na ị gee ntị fụ na ọ nwere ka mmiri a si eru ọ kaghị mma na ị natara be nna gị kee nkwụcha ọ bụrụ na asị ka acha asị ka ebikọ Igbo enwezi a na-ekwu abụcha eziokwu uche nke igwe okwu ya bụ nwa amadi na-egosi nkịta ọdụ ụkwụ a ga-eji ụmụ anyị ife mere na nke Nnamdi Kanu bụ na ife o bidoro eziokwu na Igbo niile akwadoro ya mana ọ ka mma na imere ụṅara ka mma na ịkara ọnwụ ị na-aghọta ụṅara ọ na-eme ife dịziela anyị kịta bụ ndị Igbo ma ndị ọha na eze ma ndị otu Igbo ọbụla ma ndị katara arụ n'Igbo na omenala Igbo ịbịa jikọ ọnụ sị ịbịa n'obodo ọbụla enwe ndị na-eje agha nwee ndị na-akpa agha ndị a na-akpa maka agha ya ezipụ gị jebe agha ụmụ okorobịa ka a na-ezipụ je agha kịta anyị elugo ọnọdụ ịsịva bịa Nnamdi bịa ndị nke bịa n'anya afụgo na ife anụ na-azọ ụlọ etigbo nya bụ ogene anụghị ụdị ya n'ezie ka anyị esi wee mie anabatara m ife onye isi anyị kwuru nwee mgbe o kwuru okwu si na ife kpatara ejiro wee n'ebe n'anya bụ na eche na ikekwafu na ndị na-achị achị ya si biko ka a hazie Naijiria mana nwee ka o si dabazi ya anya sị ya na adịkwa ka ife ya na-azọ na adịkwa ka akwadoro gị mana aka ya hazie akpọkọ Igbo ndị na-ekwu na ana Igbo ekwuo ka anyị esi wee mie ma ọ bụla na ife a agaba otu anyị si afụ ya ebe ọ bụ na-erute na nzọgburuta na ntụgbuta ebe a na-azọ ihe na anya ma nnata ụkwa uche nke dịka anyị tinyekwuru ọnụ ugbu a anyị afụna na Igbo ka nwere ike ikwuo n'otu olu abana na emume gara aga mgbe ekwuru onye ọbụla n'obodo ya ụwa niile ọ gbara hagharị etu hapụ ihe gbasara ịzụ ahịa na ịkpata ego uche nke ọ bụrụ na eme ya bụ ihe n'ugbo si ngwa si natawa eji tụgiri mama ịyọgịrị m mgbe a nụrụ agha a sị anyị echenwukwe ndị a ife da agha iberedu isobe iberedu onye na-asị na anya ama nnụ ọ ya afịa arụ n'izizi ife mbido ọbụla na-afịa arụ
ọ ya afịa anyị arụ ịnọkọ n'izizi a ba ya ndọrọ mana ọma nlụ ka ife na-eme kịta na-eme ndị Igbo kịta o nwere ife ọ ya ifu ka Igbo si ejikọ ọnụ akpa izu ejebe nyabaga anyị mabụ na anyị emeta ogbunigwe mana kịta anyị amagoro na o nwere ife Igbo ya emenwu na anyị anọnwụ ma ọ bụrụ na olue mgbe ife na-agba Igbo anya saa Igbo anya saa o nwere ndị na-eji maka ife anyị akpata tata lee omenala valee na nnafa nafa na-azọ isi nafa na-azọ nke a nafa na ụjọ Igbo bịa jikọọ ọnụ mara ife anyị eme anyị sị na anyị eje agha ọ na anyị eje iti egwu ọ na anyị eje iti ọkpọ anyị amalụ ụzọ anyị esi wee je onye nke a na-eje ebe onye nke a na-eje ebe onye nke a na-eje ebe anyị gara kpatakpa onye ọbụla na-ada n'ụzọ mana anyị bịa Igbo bịa chịkọọ ọnụ kịta Igbo anya saa fa jikọọ ọnụ mara ife anyị eme ma ọ bụrụ na enwere ife a na-akpọ first plan second plan ịghọtagwo ya na ọ bụrụ na Igbo ya bịa jikọ nwa ọnụ rapụke na ndọrọ ndọrọ dị na ya onye a bụ nwanne m onye a bụ nke na jikọ ọnụ anyị kpa ife anyị eme na anyị afụgo ife bịara na ọ bịara ọ bụrụ anyị mere ife bịara nenu ka anyị esi wee sie ma ọ bịa ma ọ bụrụ na anyị nwanesia ka a chọọ udo ọ bụrụ na ọ dọrọ anyị asịfe oke ka anyị nọrọba anyị n'udo kwa nke nna chọrọ bụ tigbuo zọgbuo ọ ya adị njọ ndị obi na-akpọ violence ife niile anyị na-eme ka anyị were udo a na-eme ya n'udo eziokwu na o nwere mgbe anyị abịa were udo bịa ndị uwe ojii na ndị niile nọ na nche Naijiria ewere egbe gbaba ndị be anyị o wute m ana ọ na-ewute m ruo echi na ọ ya bụ na anyị sị ka anyị kpaa ife n'udo mee ife n'udo achịrị egbe so anyị ọ ife a niile kpatara eji wee nwee na aka na-azọ Biafra ọ bụrụ na ọ bụrụ anya mafụ Biafra Naijiria dị n'udo Biafra na enwere ebe na-akpọ ndị ọchọ pasenja nọ na politiks na-achọ ebe ahụ afụ ndị afịa ebe ọ dabata ha n'alụ wee zelu ịbalụ APC ịnọ PDP ịnọ pati ọbụla ịnọ na ya ife anyị chọrọ bụ kwụọ aka ma ebe ya eme ka Naijiria na-aga n'iru ịbụrụ onye Igbo ma ebe ya eme ka ndị bụ unu na-aga n'iru n'ime Naijiria mana ọ bụrụ na ọ bụ na o nwee ife tụkụtara ndị bụ unu ịgbarapụfa chọba ebe oghere eghe o nwere ebe oghere solusie nya isicha anya mmadụ niile erie ya na obi adịrọ m mma na ndị be anyị na-abụ oke ọchịchọ anyị na-eme anyị dịka a gasị na fasị mba ekwukwa na ka ya wee ọnọdụ ya anụnwa ka ya wee hazie ọnọdụ ya ọfụma hazieri ụmụ ya hazieri ụmụ ya ọ bụrụ ka esi eme nya anya saa fa na onwe fa maka mgbe anyị eri elele dị na ya thank you daalụ fa na-achụzi nta na bank bọsị nta achụa na bank ọdụ mmadụ alụrị nne daalụ